ọ bụ kpakpando nwa mbala n'oyi egwu m ka m ji bịa na nke a achọ nka ngwazi ọra n'eze na anya abalị nzu ifeọma mmezi ka ọ bụ onye ọzọ n'ụwa nke anyị nọ na-abago m nzu ma n'eziokwu ụmụ obodo eze ụmụnne m be anyị ụmụ Igbo niile ụmụ ọma mbala n'anya abalị zuo n'ọdọbụ nyicha n'anya mabego nzu n'obodo n'ọmabụ onye ọzọ jidafa Nwachukwu malegwu nwoke njiaga n'anya abalị zunu n'ọdọbụ nyicha n'anya mụbalụ nzu n'ọmabụ onye ọzọ ife solo ndị lome n'obodo n'amamabụ onye ọzọ ife solo ndị lome n'anya mamabụ onye ọzọ ọnwale ọbịa mụlodi biko bịa tụlụ nzu mbụ onye mụlodi biko bịa tụlụ nzu ezumezu nwandụba biko bịa tụlụ nzu chinweze nwandụba biko bịa tụlụ nzu oligbo mgbe ike mele ogene biko bịa tụlụ nzu nne m mgbe biko bịa tụlụ nzu achalugo kpakpando mmiri oke osimiri biko bịa tụlụ nzu maka na anyị abago nzu anyị abalị nzu nnọma mbụ onye ọzọ n'obodo anyị abalị nzu ọdabụ onye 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 n'obodo ka nwelu nwayọ na-eti egwu mụnụ n'ọbụ mmụọ enwelu m ka nsi bịa na nna m ogbe ndị mụrụ m iluche na mmụọ dị abụọ na nna m ka nsi bịa kpakpando nwama mbala n'ọbụ m na-ekwu a sị na anya abalị nzu n'obodo n'ọdabụ n'ịchali ike na mmụọ amawele egwu m wejebe na mmụọ bagụ idumaneke mmụọba n'ebe afọ ka mụlụ nne m na mmụọ bago nzu na mmụọ mbụ onye ọzọ nne m enwelu m biko gbagote nne m enwelu m biko bịa ọnwale ọbịa mụlụ dịnụ n'ụlọ anyị kpara akpa ọma mbala biko gbagote anịela m ụbayo biko gị tụrụ nzu ọdana mụ alụsi ndị obodo mụ biko gị bịa kele maka na ya abalị nzu n'ọma mbụ onye ọzọ egwu m ebulu m amalizere n'egwu m ebulu m amalizere anya abalị nzu ọdaba n'obodo anya abalị nzu ọdaba n'obodo anya abalị nzu ọdaba n'obodo anya mwabago nzu anya mwabago nzu amabago nzu amabago nzu tidova Nwachukwu amabago nzu azuka njiaga azuka njiaga ameli no gwaburofu ameli no gwaburofu ameli no gwaburofu ameli no gwaburofu anyị abalị nzu adabụ n'oke mmalụ anyị abalị nzu adabụ n'oke mmalụ anyị abalị nzu adabụ n'oke mmalụ ka nne eti egwu mụ n'ọmalụ mama ọnwale ọbịa na mụwe ọkụkọ ka njiji alụsị nne nwanyị bunye ego niile ebute akụrụba na mmụọ dị abụ ndị mụrụ mụọ n'ahịa bago nzu
o nwere ife ga-emeketa n'obodo ka anyị bụ onye ọzọ o nwere ife ga-emeketa n'obodo ka anyị bụ onye ọzọ maka na ya abalị izu ọdọ dịrị ọma ebe unyicha kpakpando nwa mambala na nzu oke njiaga agwọ walituozu n'afịa ka n'azụ mkpọsa nle n'ụwa na egwu bụ akara aka m maka na ya abalị izu n'ọma mbazu n'ọzọ mgbelego m bata n'obodo ifeso mụ ka nna m na mma nwa na-akpọrị nna na mma nwa na-akpọrị nna chalụ ụwa maka na mụ bara ụzụ n'anya ọnwalove mụlọdị na mụ bara ụzụ anya abalị izu adabụghị ịma abalị izu adabụghị n'obodo ọ bụ kpakpando ọma mbala na-achọ m ka m nwere egwu a ka m nwegwazi Igbo niile ọma mbala na oyi anyị apụta maka ịma na anya abalị izu ọ dabụghị maka ine n'anya na unyi na nzu abụ okwofu ife dị iche na egbe na egbe mana Igbo si n'ugo gbuzuo na ọ ga-achakelele na mgbe ya dịrị ya mana eziokwu onye abalị izu adabụ ka mma nwere egwu ma wee kene nwanne m chụebukezi ugo onye ọma bili ihe n'ụba n'ịdị m nsọ egwu m bụ bibe onye ọdịra ma ọ bụ onye ọma nneti egwu na mkpu ibe na steeti onye ọma ebe ibi na ngige steeti ọga mere egwu m onye ọma ntị kata egwu n'ụwa menti owe naba n'elu obi wesoba m ụsọ n'ọnya ka njikwube odomanya n'ịbalị nzu n'ịma mbụ onye ọzọ ezugo nwanne m n'ihe dịeli ọbacha ugwu ebuka ezugo ihe dịeli ọbacha maka niile n'anya na ọba na-ese n'enu mmiri ọba na-ese n'enu mmiri tonọba na-ese n'enu mmiri n'ịbalị nzu n'ịma mbụ onye ọzọ n'obodo anya abalị izu adabụ n'ọnọbụ mma mụ bata n'obodo mma mụ bata n'obodo mma mụ bata n'obodo mma mụ na-akpọrị na mma mụ bata n'obodo mma mụ bata n'obodo nnakwuleze bịa tụọ nzu mma mụ bata n'obodo osinamilada enwilo mma mụ bata n'obodo na mma abago nzu na mama mbụ onye ọzọ n'obodo na mama mbụ onye ọzọ n'obodo ka m nwere nwa ya bụla egwu m onye ka na-achọ nwa gị bụ nwa gwata onye malechi ego gbolu mgba na mmụọ dịka isi bịa oji para onye ọma na-asa tubili onye malechi nwa gị bụ na mmadụ amara echi ife solo n'ilo yi mebe n'ịgbago nzu onye ọma mụ n'ịbalị nzu n'obodo n'ịma mbụ onye ọzọ nwa gị bụ n'ịbalị nzu n'ịma mbụ onye ọzọ na mmanwụ ga na-akpọrị na anyị kwulu si n'ụwa n'ịbụ ego zu n'ịma mbanwụzi onye ọzọ ife solo n'ilo menụ nwa n'ịma mbụ onye ọzọ Chukwu oke mwene m mgbe n'ọbụ mụ na-ekwu osi na-emelade nwilo nnegwu m ka na-eti na nzu n'ụnya bụrụ ofu n'ọbụ nye ka na-ekwu n'obodo onye abalị izu adabụ n'ihe nwanne m onye abalị izu adabụ n'ihe n'obodo onye abalị izu ama mba nwunye nwanne m ka na-eti egwu mụ n'ọbụ mmụọ kedu onye monetile egwu ịgbanugo na mụdọrọ n'ọnwa ịgbanugo chifu onye ọma mụ n'idu sọ nwasa mụ nọ nwanne m egwu m ka njije anyị jele egwu na alụsị
ebe afọ ka njere ti egwu na lụsi akpụ n'enu na mụdọrọ malugwu lụsi ebe afọ tibe egwu m anyị si ka ịgbazu na onye balụzo n'ụwa nnọda bụ nyicha ịgbanugo chifu n'anya gị n'ụbalụzo na mmanwụ gị bata n'obodo na mmanwụ ga na-akpọrị na chachali onye ọma n'ịbago nzu onye ma mbụ onye ọzọ n'obodo onye ọbali nzu adabụ n'ihe n'obodo onye ọbali nzu adabụ n'ihe na mmanwụ na-akpọrị na o na mmanwụ na-akpọrị na o egwu m nwoke nneti o na mmanwụ na-akpọrị na o egwu m nwoke nneti o na mmanwụ na-akpọrị na n'obodo egwu nwoke nnetili mụ n'ọbụ mụ oligbo m ike meloge na-ebiko ibi n'ihe nọrọ mụ benabido egwu m ka mụ ji ọkụ kọbe ya ọgwa m ibe mụ ya ọlalụsi n'ụwa bụ ka mbanzu na ihe abalị zu n'ụwa n'ọda bụ nyichali maka ife bọsọ ji n'ọda ji fela na amabago nzu na mama bụ onye ọzọ n'obodo na mama bụ onye ọzọ ụmụ Igbo mma mmanụ anyị si ka anyị nwere egwu a ka anyị gwa nwoke na nwanyị na anya abalị nzu ọ dadị mma ịba onye unu n'elu anya na nzu na unyi abụrụ ofu ife ọbụla chikelu ụwa nke anyị nọ nya dịzi ka o si wekia na ọ bụ emelụ kpakpando ji dị n'eluigwe ụwa niile na-afụ ya n'anya ọma mbala bụ mmiri ka ọ bụ mana ọ na-atụkwa ezigbo egwu abekwuosio ife ọbụla dịka Chukwu si dobe ya obute ego obute akụ osi na mmiri ada enwilo nne nwanyị ego nnakụla eze nne m orichirichi aisi na anyị abago nzu onye gbara nzu adaba onye gbara nzu adaba n'obodo onye gbara nzu adaba n'obodo onye gbara nzu adaba n'obodo gaba Chinweze na mwaja gweba fukisibi ya Chinweze wanduva n'ogbu ebu nukibu abụọ wanduva n'ogbu efika mabọghị nwanye mwajagwu onye mwana ịbara nzu n'anya Chinweze wanduva onye mwana ịbara nzu n'anya nwonye ọra mwagba onye mwana ịbara nzu n'anya Chinweze wanduva onye mwana ịbara nzu n'anya n'anya bali nzu nadabu nyicha ifama mmekwa na n'ụwa ịbụzie onye ọzọ anyị na-ekene Chukwuebuka Ezugo Iheliọba Ezugo n'ịgbago nzu and ịma mbanwuzikwu unyi n'ụwa nke anọ maka na ịma na ugo gbuzuo ọ ga na-achake so nchake ka ọ ga na-achake ife ọma mmezi ka ịgbazi unyi n'ụwa nke anyị nọ na ọ bụ ya bụ ekpele anyị na-ekpe kpakpando nwa ọmambala anụ m ekene ịgbanugo chief nwa Simon Okeke ezi nwa na mmụdọra kosibịa landlord na Delta State ịbalụ nzu ịma mgbakwunye ọzọ aisi ka anya abalị nzu ka ọ yarizi ịba unyi maka na unyi abụrụ ezigbo ifenụ ife ọbụla ga-ebute mpịtọ
ya gbabala anyị ọsọ maka ịma osi na mmiri adị enwilo ana m ekene Chidozie nwanna meke Okwakas nke bụ Anamuniga kpakpando nwa mambara na-ekene yi asị m ka ịgba nzu na anya abalị nzu ada bụ unyi daalụ na nwoke kene nwanne m otu bụ onye ọma mụ n'ịdị sọ otu bụ anyị na-ekene yi otu bụ ezi nwa na n'Imo na Anambra steeti kpakpando nwa mambala na-ekene yi daalụ anyị si ka ịgba nzu nyama n'ịdị sọ anyị na-ekene otu bụ Alacrity Solution Trade Cryptocurrency and Gift Card Automobile and Pet Dogs ife a ka ị na-alụ anyị na-ekene otu bụ Ikedilichukwu ezi nwa na n'Imo na Anambra steeti ọ bụ ya bụ Alacrity Solution onye ọma na cryptocurrency and gift card automobile ọ na-azụkwazị nkịta ya bụ pet dogs kpakpando anyị si n'ịbago nzu na mma mbazu ihe ọzọ na mmamụ bata n'obodo bụla egwu m ka na-etili gị otuba n'idu sọ ezi nwa n'Imo steeti onye ọma n'ịgbalụzu ezi nwa n'Imo steeti onye ọma n'ịgbalụzu n'Ifeama mekwaghị ịbụ onyinye ọzọ Ifeama mekwaghị ihe ka ịbụ onyinye ọzọ Alacrity n'ịgbalụzu n'anya ezi nwa n'Imo steeti onye ọma n'ịgbalụzu n'anya ezi nwa n'Imo steeti onye ọma n'ịgbalụzu n'anya n'Ifeama ịbụ onyinye anya balinzo adabu onyinye n'obodo anya balinzo amalizela anya balinzo n'anya mwabago nzuo amalize n'anya balinzo egumuka n'etinuo amalize na mwabago nzuo ife solo ndilo mebao n'anya muwo n'abago nzuo ife solo ndilo mebao n'anya muwo n'abalinzo ife solo ndilo mebe n'anya mwabalinzo n'obodo anya balinzo adabu onyinye n'obodo anya balinzo adabu onyinye n'obodo nanu mekene nwanne m eze kweche na n'ọbụ onye ọma m n'idu sọ ezigbo nwa Sabisenti Odoniga ezi nwa Sabisenti onye ọma n'ịdị nwa ezigbote nwa Christian Odoniga nwa eze kweche n'ivaluzu eze n'ivaluzu eze n'ịmabunye ọzọ ife solo ndilo gị mebe n'ụwa onye ọma n'ịvaluzu n'anya ife solo ndilo mebe onye ọma n'ịvaluzu n'anya ife solo ndilo mebe onye ọma n'ịvaluzu n'anya maka n'anya balinzu n'ọmabunye ọzọ egwu ka na-eti n'obodo egwu ka na-eti n'obodo na mmanwụ na-akpọrị na o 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 anya balinzu mmanwụ onye ọzọ n'obodo anya balinzu adabu onyinye n'obodo
anyị na-anazi ebe anyị na-ana bụ na anyị ọba ka anyị na-eje. Anyị na-ekene ezi nwa eze kweche na anyị ọba, ezi nwa Savicent Odo na Christiana Odo, ya bụ CEO Young Corner Motors Nigeria Limited, CEO Carvin Maris Unisex Salon and Spare, Ochina Nwata ndị ọba na Nsụka Enugu State, ebe afụko si bịa o. Eze kweche anyị si na ịbago nzu ife ọma mmezi ka ịba onye ọzọ n'ụwa nke anyị nọ. Anyị si Chukwu dobeghị, Chukwu gozibe unu. A na-atụ ọlụ, a na-alụ ego, a na-atụ ọlụ, a na-ebute ike, maka na anyị abalị nzu ọ dị abụ unyi n'ụwa nke anyị nọ. Anyị abalị nzu ọ dị abụ unyi n'egwu maka na-etiliti m Olise bụrụ ụwa n'anya m abalị nzu n'ụbọchị okwu kelizu n'ụwa na nzu osimiri bịa ọkpando dị ndị igwe nyegoji bụrụ nwa Olise do anya m abalị nzu ifeama mene n'ụwa ka mụ bụ nyozo okwebichi na moto nzu n'ụwa na egwu ụmụ ka njibili ndị nna tile egwu aka faba nzu maka na mmadụ ọbanzu n'ụwa n'oge nwego ọ bụrụ na mmadụ ọbanzu n'ụwa n'oge nweta nwa ịma n'ọsọ ji onye ji fele ife dị maka yolo Olise anọnya ka ọ ga-eme. Samuel Itowobagwu onye ọma n'ịgbalị nzu n'anya Samuel Nwobagwu na mụ na gị bụ sọ na mmamụ bata n'obodo nọ na kpọrị na chachali, na mmamụ bata n'obodo nọ na kpọrị na chacha ifesolu mamụ n'obodo n'ọbịa ka ọ na-eme ifesolu mamụ n'obodo n'ọbịa ka ọ na-eme. Bulegwu mụ bata obodo, bulegwu mụ bata obodo, egwu ebulu mụọ amalisere, egwu ebulu mụọ, egwu ga na-eti n'obodo, egwu ga na-eti n'obodo, egwu ebulu mụọ amalisere, egwu ebulu mụọ amalisere nze onye amalize dabunye egwu ga na-etiri nwanne m igwe n'obodo oyibo onye ọma na-edu nsọ to the respect your man onye ọma na-ekalile egwu odogwo na Sri Lanka onye ọma na-edu anya osi n'ịbago nzu n'ịma bụ onye ọzọ anya osi n'ịbago nzu onye ọra ma ọ bụ iwu anyị si ngị bazu n'ịma bụ onye ọzọ anyị si n'anya abalị nzu adịrọ mma ịbụ onyecha onye ọma mụ respect your n'ịbago nzu kedụ maka ụbaka nwanna Emeka onye menwere mezi echo n'ọbalị nzu n'anya na mmanwụ nọ na-akpọrị na n'ọbịa ka ụbaka na-emekele goyi onye ọma bili n'ụwa nwanna Emeka nwanne m biko kwụba nwanne na mụ dịga ụbaka nwanna Emeka okwu aka sonye obodo mụọ n'idoso okwu aka sonye obodo mụọ n'idoma n'ọbalị je nwụli nwa n'ebe afọ oke isi bịa igwe n'obodo oyibo anụ mekene ụmụcha anyị na-ekene Chudi Respectman ezi nwa n'ọra m etiti ebe afọ ka o si bịa igwe n'obodo oyibo anụ m ekenekwazi ụbaka nwanna Make odogwu n'India anyị na-ekene anyị si kunu banzu maka na anyị abalị izu ada adị mmebe anyị anụ m ekene Chris Don
nwa obeluo ezi nwa na mmụdọra ọkpalugwu anam ebe afọ ka o si bịa aisi ịba nzu odogwu na Etiopia anya abalị izu adabụ unyi anụ m ekenekwa Ikechukwu nwanne ọka nwọba ovedi ọkụ a na-agba okilikili aisi ka ịba nzu maka na anya abalị izu ama mbanwuzi unyi John ezioyi aka mmadụ kedu maka Chiedu Black ama nlozokwaghị maka na ịbago nzu landlord na Delta steeti odogwu na mmịata obodo eze India ịnọ na-achụla karị aisi ka ịba nzu maka na anya abalị nzu ama mbanwuzi unyi anya abalị nzu adabụ na mmemme ọbata n'obodo jebe na mmịata nlutie mmịata obodo eze Chiedu Black ike na chọje onye ọmụmụ n'ịbagozu n'ụwa n'ịma mbụ onye ọzọ ịbagozu n'ịma mbụ onye ọzọ egwu jize mmụọbụ egwu lutie n'idu malake nkwudo Nnamdi Alụsị mmụọbụ egwu ndị kalile egwu Nnamdi Alụsị onye ọmụmụ n'idu sọ kenelu m apọsụlụ ezigbo ọzọ ya ka m apọsụlụ n'ịbagozu n'ịma mbụ onye ọzọ apọsụlụ n'ịbagozu onye ọma n'ịma mbụ onye ọzọ anyị na-ekene apọsụlụ odogwu na mmụọ bụ agwụ kedu maka agbata kolibolo ezi nwa na mmụọ bụ agwụ Chiedu agbata ikolibolo anyị si ka ịba nzu maka na anya abalị nzu adadị mmebụ unyi na mmekenekwazi ezigbo mmadụ Ogbonna Chiagozie Raymond CEO Oji Para ezi nwa anyị na-ekene Chigozie Raymond ekene o anyị si ka ịba nzu maka na anya abalị nzu adabụ unyi na anụ m ekenekwa Ifeabunike Somtochukwu Faithful ọnya bụ the successful anyị na-ekene the successful Omogo elozokwa m Pope the second anụ m ekene Omogo aisikunu banzu oyakam odogwu na mmịata obodo eze agbogidi aisike banzu eze para na mmịata obodo eze aisike banzu odogwu na Kenya anụ m ekenekwa Izichukwu Nwanloyi Ochonga aisike banzu agbalusia nwangene ekwuru nwa aisike banzu anya abalị nzu adabụ unyi anụ m ekene Sida ezi nwa na mmụdo ọrịa na m aisike banzu anya abalị nzu adabụ unyi anụ m ekenekwazi Chukwu kwado amali nwoke masiama obia ezi nwa n'ọra m etiti anam aisike banzu kedu maka Maazị Chibuzo ezi nwa n'ọra m etiti anam odogwu na Abuja aisike banzu anya abalị nzu adabụ unyi kedu maka ezi ọya ka m anụ m eloteghị Chinedu Hustleman odogwu na iyi ọrọla mma ọ bụ ịbụ hustler aisike banzu anya abalị nzu adabụ unyi anụ m ekene Chunwike
material money odogwu na mmikwu ọrakụ gwaliali Isaac Ibanzu anya abalị nzu adapụghị Chedu Anekwe ngị bụ elibe agwụ odogwu n'India ezi nwa na mgbe nwere meze echi Isaac Ibanzu maka na ya abalị nzu adapụghị Ekene Nwalọị Ọchọnga ezigbo mmadụ na mmụọ dị abụọ Isaac Ibanzu maka na ya abalị nzu adapụghị Chukwudozie nwanne m ezi nwanne kpakpando nwa mambala asị m ka Ibanzu anya abalị nzu adapụghị n'ụwa nke anyị nọ ọ bụ ibu latest money ị ga-Abanzu anụ m ekenekwa onye ọma Izuchukwu no send Isaac Ibanzu Izichu Emeka Ekwenze maka m Ibanzu na mmụọ odi abụọ na mme nwere meze echi ị ga-Abanzu na ya abalị nzu adapụghị onye ọma kwụba Gwanzu na ya abalị nzu adapụghị no akụ nwa obeche Banzu n'ụwa na ya abalị nzu adapụghị chao nwamieto obodo ezo onye ọma mmụọ Banzu anya abalị nzu adapụghị n'ọbụnye aka nnekwu kpakpando nwa mambala legwu mmụọ n'ọbalị nzu anya abalị nzu n'ụwa n'ọdapụghị chao anụ m ekenekwa onye nwalechi nwa gị bụ na mmalụ ozoyi asị m ka Ibanzu anya abalị nzu ama mbụ onye ọzọ Azubike bank alert nwabọni Akọnuche asị m ka Ibanzu maka na ya abalị nzu adapụghị ezi nwa na mmụọ odi abụọ kedu maka Ngwelebe Big Chukwukwado Anthony Udekwe anụ m ajụ asaghị ewele na mmụọ odi Isaac Ibanzu Anthony Ezioyim unu ga-Abanzu odogwu na KY Chukwukwado Udoji Mmeeze na mmụọ odi abụọ ọ bụ ibu Ngwelebe Big Isaac Ibanzu anya abalị nzu adapụghị anya abalị nzu adapụghị ego mabago nzu Ifeama mmekwanne n'ụwa ego mụba onye ọzọ Ifeama mmekwanne n'ụwa ego mụba onye ọzọ maka na anya abalị zuo n'ọdapụghị chacha maka na anya mabago nzu na anya mama mbụ onye ọzọ na mmamụ bata n'obodo na mmamụ bata n'obodo na mmamụ na-akpọrị na mmamụ bata n'obodo na mmamụ bata n'obodo na mmamụ na-akpọrị na chao ọwali ọbịa mụlodi olụmọka nnalo anya mabago nzu n'ọma mbụ onye ọzọ isi mmiri agwalụsịa ngere Isaac Ibanzu maka na ịbalị nzu osinya mmiri ada enwe ilo na nzu bụ ife ndị mmiri anụ m ekene assorted money ezi nwa na mmụ enwere mezechi landlord na Delta State asị m nke Bakwanzu na anya abalị nzu adapụghị masịrị nwanne m Obekene Zweli mabụ onye ọzọ masịrị Udaze onye ọma na-ebu alụzu n'anya masịrị nwa mmụọ dị bụ onye ọma na-ebu alụzu n'anya landlord na Delta State onye ọma na-ebu alụzu n'anya odogwu na Thailand onye ọma na-ebu alụzu n'anya na Thailand okibi ebi onye ọma na-ebu alụzu n'anya ndị bụ ndị mmụọ dị abụọ n'anya bago nzuo ụmụ enwere m eze chinu onye ọma n'anya ebu alụzu n'anya ụmụ Igbo ndị mụtara mmụọ n'anya bago nzu n'anya ụmụ Igbo n'ọma mbala onye ọma n'anya ebu alụzu n'anya
maka na anya abalị nzu n'ọdabụ unyi chacha maka na osi na mmeli n'elu ụwa n'ọdụ enwe ilo macha anụ m ekene silent money odogwu n'ọra m etiti na mmụọ ji agwụ ojendegbu mmanigo asị m na ịgbalị nzu okiri paya ịgba nzu na anya abalị nzu adabụ unyi eze para ma mmụ akpa isi ọcha asị m ka ịgba nzu maka na anya abalị nzu adabụ unyi anụ m ekene the Babylon ezi nwa na mmịata obodo eze odogwu n'Indonesia asị m gị gba nzu maka na anya abalị nzu adabụ unyi kedu maka Nonso Torres odogwu n'Indonesia ejima ọbalije nwule mma asị m ka ịgba nzu maka na anya abalị nzu adabụ unyi anụ m ekenekwa dịka n'Asia nwaanyị ya gba ọsọ ya ntata asị m ịgba nzu odogwu ọbụ na anya abalị nzu adabụ unyi mmadụ ka eji eje obodo na anya abalị nzu ama mbụ unyi n'obodo anya abalị nzu adabụ unyi ọmama nwa obiọrọ n'egwu mara ekele jiloso nwa menwere meze chibiko ngị gba nzu ọmama nwa obodo onye ọmama na-ebalụ nzu n'anya abalị nzu adabụ unyi n'ọbụ nke nnekwu jiloso nwanne m onye ọma na Kenya bili jiloso biko ọba nzu n'ịma mbụ unyi ọzọ Babylon nwanne m onye bụ akwa nzu na mbosi na-edokwachi egwu m ụka mbụ bịa enwunyela ụmụ ọkụkọ maka na ịbalị nzu n'anya anụ m ekene Egbunike Obugo ike agwụ ejima Obugo anụ m ekene ezi nwa na ọra m etiti egwu mbụbụ ibe enwe m ọkụkọ asị m ka ịgba nzu maka na anya abalị nzu adabụ unyi na ịma mgbazi unyi ọzọ kedu maka double exhaust ezi nwa na mmụrụ ọra asị m ka ọ gba nzu maka na anya abalị nzu adabụ unyi anụ m ekenekwa Odigbo nwa nwune asị m ka ịgba nzu maka na anya abalị nzu adabụ unyi n'ọbụ n'aka mana nanụ n'anya ọga n'abanụ osi na mmiri adenwilo osi na mmiri adenwilo maka na nzu bụ ife mmiri osi na mmiri adenwilo na mma mmụọ bata n'obodo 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 na mma mmụọ na-akpọrị na o na mma mmụọ na-akpọrị na o maka na anya mabago nzuo maka na anya mabago nzuo unaka ina nazinuo maka na anya mabago nzuo anya abalị nzu adabụ unyi anya abalị nzu adabụ unyi n'obodo kpakpando nwa mambala anya abalị nzu adabụ unyi n'obodo anya mabago nzu anya abalị nzu adabụ unyi n'obodo Composer Banzu